Why no? Let's watch. You should Ghana. You Ghana. I am Ghana can't see who can have been. Jiru kulota na from Ghana. You can't boom. I have been the power. Haginini. Sunday ANOSIKE. Sunday ANOSIKE. Onye ole. Onye Owerri. Ole no Owerri. Amawo. Ole ngana Amawo. Amawo. I Owerri kise. You check it at street or nowhere. On Mbaise Street. Mbaise Street. You shall have Sunday ANOSIKE. When I got in a lemon when they got their child, Oh, them. onye sha hu aha hu Sunday ANOSIKE onye ama awom Owerri which road Wedra road Tetilo road Mbaise street no Owerri because I already know onye mara na onye yawo ya bia cho first gate first start onu nga hu. Thank you. Today is 24th of March 2024. Diko cho anyanga. Igbo mama no ka onye shiri ya zere. Anna hona hemega. Akwanda ikeda just no Rugana no. Rugana fueba hewala. Mamma na troshia go na edikwansa before ya yoma. Ba eji go na edikwansa. Daniel oji go na edikwansa she di ho yoma kwala. Izuka mana na-ejie. Bia o ọ ga na-echigasị onye gị bigo na edikwansa enwe onye go na edikwansa Daniel ja nwụ nnanụ ya eji iwe ahụ no extra years nwanne nwoke ọwụghị edikwansa wee otu bụ welcome home ọ nọ Lagos bụ achọghị onye gị kpọdo ebo ya elekpe ji emeghe the case of nwanne anyị nwoke aha ya wụ HYACINTH ANOSIKE onye mụrụ ya wụ Sunday ANOSIKE acha nwowu ndị Mbutu Mbaise, but they moved to Owerri in the 1950s. Dabiru Chief John Durako, Anokam, number 4 on Mbaise Street, onga the whole family be. Na Shingaho, onye ke Shinga, Jemagana came in 1970s, early 70s, Oyobe until Ubu. Ewala hempuga. Omo na nwanne nwoke ke bi Owerri Ugbu. Aha ya wuche na eji akwa ya kwara. Asha huka bia number 4 Mbaise Street nga. The name one ejakola Nigeria tennis in the early 80s. Ka ho bia aha ka ho Chede ANOSIKE. Ka ho bikwano ebole Venezuela. Iwala. Amama he o ashingmo onye ola gbara jemebe onye gbara jemebe. But oja buru ebe na be no na keep in touch with your family members so that no grown na family reunion. Technology made things easier these days. You can even do Zoom video calls with your family so that nwa amara sha nọ together. Owu tom nozo onye na-ebe owu be je family. Nno guru na gbakọrọ ogori Zoom onye enwe ego akpọla ego ya bịara ụyọ. Ewala mee gbalia ana anụ aha gị ebe ụyọ ọ bara uru so that ụmụnne gị echi age mmadụ gị chi agwa n'ụmụ ga yọkpa ayọ. Ewala biko no ohem shima agwa ahụkwu mere asha ahụkwu mere na Owerri but hem jibia ụka m jibia taa ahụkwu mere ebe niile ọwụ na Owerri he wo concerning ndị Igbo ashiho nwafọ ewuli Igbo weze and nweze eji na tolamba ebe ọla ijere yoma gbalia keep in touch with ndị ụyọ keep in touch with ndị ụyọ keep in touch with diaspora organizations ebekeno join ya meeting ndị ebekeno wherever you are. Ewala akpa anyị bi America na anyị nwechara meetings enwere for ndị Owerri for ndị Mbaise nwe meeting for ndị Imo State nwe meeting for everybody so gị wụrụ onye responsive ga join ya enwekwara meeting for ndị ka emere for the whole of ndị Igbo. Ewala enwere youth groups he niile biko keep in touch with your people enwegheri o je help o amara na m say some of us ji agba ọsọ we don't want to be involved. You just say I don't want to get involved because our people are bad, our people are this. No. Try to find the better things about your people and join them and uplift yourself. A lot of times networking they help. Get with information, the major difference between a rich man and a poor man, in most cases, check here, the rich man with more information, or with more access to information, the poor man always the case. So a lot of the times, once you get information, you get better.
when you associate properly, when you assimilate yourself, when you let yourself mingle with the right people at the right times, and with open mind, guy who gave information, he get grow again. Because some of our people they will die in their sleep. Some of us also wish myself before them man amara hemere. So because I may avoid baliano, aremma one na one ojaremma. So many part on one bongo, many no to egbu bongo na. I get made this thing. I egbu bongo ngenyeno. Many on this egbu bongo. Igbo n'ụzọ ijele gijecha nnaga ya ọma o. Igbo niile weze gijecha nnaga ya ọma o. Anweze wuseze, anweze ejikwa na dola mba o. Anweze wuseze, anweze ejikwa na dola mba o. Igbo n'ụzọ ijele ashim gijecha nnaga ya ọma o. Igbo niile wuseze, nnujecha nna bata o. Anweze wuseze, anweze ejikwa na dola mba o. Anweze wuseze, anweze ejikwa na dola mba o. Ohe shimago na rewala. Yomano, baliano, yorono yo. We4We We4We Media Pinnacle Entertainment.